Mezie Ụmụọma, kwenu. Rienu. Banu. Monu. Mezie Ụmụọma. Nze birikwa o. Nze meka kwa o. Nze yarịle gị mma o. Nze n'ọjị. Council. The first councilor in Nekede. Ulaka, you have a governor. 30 years old. Not a governor. Because my council now. My election already. Oh, a big deal. Oh, a very big deal. I hear about China. To win election in the Nekede as a whole and Nekede. Oh, a joke. Onye eze apekwa nne ọjị ya pee hụ asụ oke ya. Ọma men! Ọma men! Men! Oka men! Mezie Ụmụọma men! Mezie Ụmụọma men! Rien! Bang! Urunu! Monu! Council. Oh my God, Bien! Oh my God, go on! Ojilelu. Ndo munne mumika. Akamanu na oje. Nde oil. Yes. Akamanu na oje. Bam. Akamanu na oje. Nde na abu. Yes, I left. And the guy no kwa mbu, eleza I recognize. The man is too much. So you mo share on the parallel government. Ana merezo so Chineke ji aka meyezi. Ogbeji. And the head Chineke nyere. Why again not to fear? And the man cannot rewrite it. Yes. Papa ora nyoma, keke era nyoma, yuri era nyoma. Ala Nekede. Oda mene. Iya go close. Manye. Ogbem. Oporo.
Chokobia. Of one quarter. Maka lu Mezie Ụka. Ashim nuke machanti. A manage la wula wa alinne ashim. Ashim. Nwo kina wa nya honta bomoso. Ya palu gbelu ya tukula ni. Obom ya wu mmere. Abara pako nya ha be nwekwe. Ori amere. Ma wu mmere. Abara ko le egumo. Ashim okunu ji bia. Kenu bi ya lebu ge ka kenu. Nze U K. Nyoma me na nwoke me na nwanyi. Ogbo onye egbu akabo gbo kwa ke ya. Nze U K. Asi hu. Agbo yori be ya o. Odo afura ya onu. Onye no ne kpachara kwa lo onwe anya. Anna mma pi hu gwara m chi. Alu Mezie Ụka ahenwe cheke he jakwo cash. Onye mere ko mere. Akwa ya cash. Ala Nekede gi ponya hu cash. E mere homa ogi were. Ye ne mere, he na mere ihe erikwara m. Ye mere ihe erikwara m. Ye mu mere ihe erikwara m. Onye mere ko mere asokwa yo. Alu henge no kwala. Ndi chi henge no kwala. Ndi chi ala Nekede no kwala. Ashime ebe nnushi ala. Ụmụọma ahụ ka ị nọ gbago ri ibe achim echiri yo lotu tanu gamba gori ibe no onye sigo alụmọma agizogide hokwu zogbo alụma zogbo ko nya yare no mana ha Jesus amen mama onye Nze ya rebola ke mo Nze brio Me U Kennedy DPO ihe anyị chukwu bụ ala DPO ameshi DPO Obaku police station but I'm no longer there for now. I'm on your movement. I'm superintendent of police by God's grace. God is honesty. This is my brother. She had quite a maga, I was so many not. Anya Piariga. I did for Hakanebe. Oh, they wouldn't. Because I name Elimo Kehi, Elimo Kedim. Came Mamshi, man. I'm not as only good. Open maybe ni hum. Je kan se ogime go olubu because some na ngo ha. Ya hafu kwa ha nyi jire to manya ya gala akpa ozo. Some of us will be disappointed. Exactly. So esha hu kwanu ha hu many. Okporo makpo. Incidentally, as God will have it, Osifo used to be my colleague. Eshika abo Japan, I work for Amagwa. Say Gemina. Ma 12 na wa na akokwana. Ando hemrenin aboji me. Among women are na shemba this weekend. Ma ba joy ashe. But already, ahunam she emre lawyer. Ya hono. Mokwanu she emre nde mma lawyer ahun so. O ma hu he na ya ma o he otu onye na mana bo. So udo dere no. Ebe we ka anyi Mezie Ụka we be ka anyi. And anyị nwere panye da ko ala na platform Mezie Ụka. Ma obidokwa na happen ma some of us nwanga anyị ịmakwara. Anyị akakula kpara ahụ she. Aha are mma. Always slap to all of us. Na all o jiri jeme because how ụlọ ahụ mere ni uhe mega traditionally and they kwesịrị resolve ya traditionally. Police ukake mnoga. Yes, but anyị jikwa shi ndị mmanụ ka ejiri kpa aga and eji akọ omokwu before an alụmọkụ. So and ebe Chineke mere ebere ndị akpa nnu n'ogbu pụrụ ya n'azụ ọ wa anyị lakpo ji na hụrụ mụra ọrịa ihe megana onye Nze Amushiri gị ike. Men. Yeah. Men. They won't. Corrompere. We been to my sense. I got a they will arrest you.
Go I kwasaba. So we can know for coming. They won't. Patrick is going to come. I'm not going to not check up on Mezie ỤK. Amadi! Man! Man! Zwan! Okunu no che okwezi okwu. Nde wo. Bitia. Abezu de chama. Example Kele hapa no kwa nije no hinga nya joku shahin ha wo ho Mezie ỤK na he o mebe me fro e ho le Nekede so onye ọwụla shahori ya mma ya rela wata shori anya mma anya ha kwa shori la anya mma ori anya mma obi ha oje nwe kezu anyị na ha Jesus ke emekwa na eme nsho se emena n'ihe na ọzọ me ọzọ Ọzọ emekwa. Ọzọ eme. Ọzọ eme ndewo anya da ma ja da ma kwa ezi biko I want the ball I can just finish talking and as a chairman of the town Mezie 5,000 je kwa ocha Oga Magwan Gwan Run na heke We don't let that to you, either by intimidating you or promising you carrot and this and that. Live for no land. Any living now to see that they commit you to right on the two things. Two, to accept Shagiri guilty. Fine. Law, Nigeria with a law. My customary, my home. So Basha whole impersonation and what. You will have to prove melody impersonate. Before arrest, more Hendeke I can not come up with one mind no shaking, one mind no shabak, one mind no whole I will arrest. So we have decided to follow the matter till the very end. We don't let that to you, so and Mezie I look at them Sabiaga to your children who tell them to keep away from for that level. Japan no job. Yes, because I never movie. I think I'm a movie end. That part of more than was a head one by whole year by LCA. I gave you I know we and you be an will be a cop. So we follow the battle, we follow the police, so rebel. Police said the hand load the case. Police can handle their hand. Ahona. Ojere. Onye Nze go gapana no. Eza manana. Manye na run price control. Me uzoba so I'm not employed to sell for me in the store as a sales boy. Who face all law committee and when vicarious and they are a law vicarious liability. Yes. So easy, reliable. You cannot say I have a second. I don't only that one the cabinet. Cabinet told you. Cabinet told you. So I hear Iberania so solidarity visit and then but it's going to be shady. Ejilo job is to hear every length after go out of idea again. And the lawyer Leila, the length and breadth of the entire matter. So I know Liban Haga had to offense. They should tell us your offense. As per no offense committed. The police can require you to shake at them the court. Police cannot tell you to go one photo. You know, Mezie, and the wife and Mezie. All the police say they're wrong. Only the police say they're one. They take a last statement, they take a last everything. The next thing, yeah, Sheriff, I can charge the matter to court. Yes.
Nze Bekao. Mezie Ụmụọma kwen. Mezie Ụmụọma kwen. Kwen. Nze, onye ọwụla a bịara nga shishire ndị ga ngomega he chigide akwụkwọ ọwụla chi agagideni he akwanụ ka ederede chigi sign ya chinwa ga sign and call e kara ga kwuru nga ahụ ekwu I am to add to what you said. Men. Solidarity forever. Our people must be free. Otu enyi nwoke aisha omudu chiti ohun shima ochudu osomudu ahụ mere ya na dị otu men Mezie Ụmụọma men dịka onye nze ịhụnanya anyị kansụl anyị pastọ na ga-ese na anyị bịa solidarity ije kwado dat ọ nwere ndị ga-amụ No shaking. So, but I went for my push. I took a modo. I could move at the end of the day. I don't need more than I to but I have to intimidation. That I mean, I could okay, hey, yeah, for my you can never get moved. You are coming to go to how to rubbish you, to rubbish your personality. I get moved, yes, they move down. What the home moved? I should want to back a share. I'm not doing a then, you wait, go back to Ozemikola. Came a mayor Rosso, Ozemikola. Actually, I told you, Joseph. So eso ije mezie ya ma so takwila gugugi yes sir yakwana mezie ratify ya title anya ya in a normal way o intimidation anya na meje na ntano menu no he kuma no ejikulojo all the work that can happen DJ white intimidation o se eze ga kuma go ratify ya but I measure page make more year ma I got one meeting do to an agent and take care of Romuke. What about what do I do? I try one watch here and look at name. What question women? So I shouldn't go, I shall bala belay. Oh, no, I'm a wood. So at the end of the day, Yaro Ikumago, Mabako, Mezie Ụmụọma Dumuro. So I tell you, my Yarupa or Hechoro, Yamechore, she ratify ya Nzegi. Mezie Ụmụọma I get food. Dumagi, Yarunde Kaigi, my Jaka, a media. This one I got on, what did you choya? Our interest, and I can force. Go home, the panel around. You know, to start with the one by each other, one by each other, one by each other. We are illegal to respond to action ethic to redeem your image or hiding. And you make a failure of that thing. And to redeem the image of Mezie Ụmụọma. And to do Nze U K in particular, and Ụmụọma. Because I carry along home. I do Nze U K. And they will let and that's what I did. We are going with that letter. What's I have for? I give the chair. Because they are now looking out to us. I got educated, but I and that happened to us. That was representative of Nze U K. That's all who gave you a baby. I think they make it sure. She I complied to that. So, who low down? Where you make
ịmara o nwere ha akpakịcha anyị ejiri ahụ nwa ahịa emere obi amacha nwa bụtụchara ya ya so na ihe gị na gemanti redeem ya image from Ụmụọma from Ụmụọma from Nekede so that onye nụrụ ya mara that aga mere mmadụ owu tụtụrụ jem so they will not repeat it tomorrow because eche nwere ike bịa to any of us or to any of your children mmiri ụjọ nwa dịka eji ụjọ se CONVOs eke emere mpa nwa ha ejifuru dịka aka nwa ha nọ ọhụ ha ịchọta ha ewu mezụrụ ka ha Ụmụọma ha Nekede want to redeem your image. Don't be afraid of anything. At the end of the day, I got peace and heart. And then I have language because so be shaky. I got there. I want to shine she zone 9. Why am I straight? And my other don't fall under council of leaders. Anyị gbara straight ma agụ ụkwụ anyị ma mmiri ma ihe niile time ewesịrị ebe anyị anyị agba straight ọba anga mechaa ọba iji rekwa ha bịdata adaghị yọrọ leti ndị okenye n'ọkụchi anyị ka anyị tofuru ụmụ ha agaghị akwanye na rọbichi enyi chat like they can not rubbish you and anyị amakwa na ndị okenye ibe gị aka obi hụkwa ndị heartbeat ya heartbeat ha anyị kere anyị nọrọ nga rọbichi enyi and you will be all of them. So we cannot afford to lose them. And again, when you see Mugiko, Urudu, Gumugela, Braga, Way, make a more Geloga, Mukanishi Paga, Waji Bega, Inonga, Puari Mage. Then and then Manafu upon Nashi, and here Puari only 80 something years. I don't know. Yes. A chairman of Janus one. And how about 80 something? I got Puari Mapan. So because now relax here, don't bother yourself. Go Mugishi more relax here, then they should not bother themselves. More Ganelo. When by a game at the time, they will do more that women were wrong so that they will not repeat it again. On my queen, push! On my men, push! Men, push! Men, push! Men, push! Nze birikwa Meka. Biko kola nyaka. Okay. Birikwa. Ibuka. Oh, we have to add a small. Yes. From the children. At the rubbish. Oh, we shall talk with you. Which is true. The morning to renew, Maki Momo. I don't think when they do me fine. How is you? Ala Nekede. Who can end no better to one? As no need you grade as a woman. When you get free, I'm sure you never take a little. When most of people come action, I don't know this. I know job. I had a I think I'm going to cry. I'm Miko. Ejere m ọrụ si ọrụ je selection ọ ma m chiri ba ame nwanne m nwaanyị ma ya bịa ma chim jere ame ọ ma m micha training na yo ya hụ m obi ọma na me ya tụrụ ma bobe ga-akpa ma ọ hụ m tụrụ ame she was happy anyị mekwana ya mecha ya oge ọma emi na asịkwa emi na ụmụjọ initially ị nwere mba bịala anya hụkwana ihe nọ maka iwe nke oge nsogbu na kama otu ihe m chọrọ ịgwa n'ụwa onye jidere pati ekwe ọgwụgwọ ọgụ a bakwa nna m ọrịa ihe abụọ ekwoba ma ọgụ ahụ gbasara Mezie Ụmụọma 1 ekwoba ma ọgụ anyị jere Owerri bet o meghị ihe gị imeni ụwa be m ha
If I die today, when we I'm 83 years. Always. If I die today, Glorious I'll get it, Mama. May he give me what would so that I will say. I got now. So can I get you? I don't know. Okay, to go on. But I'm sure you're actually careful. I go in again. I can worry back at a man. I'm going to hit you. You will get you before you will remain. Take my way. Manaka, Yadi became of a saram. I make one year back and get away. It goes like that. Because if you're a mile, she mile. No, there, I'm showing is a new door. I always want peace anywhere I am. I don't know how to get a good. That's a good who died. Yellow, more one legend. Nina, I'll go look. Because no matter what I want peace. I want peace. I want it. I'm not telling anybody. I don't fear anybody. When you say, I'm signing a palace, you're not doing it. Yes, I am. I talk to him. You will not talk to a person. I get one. If we go back to shit, oh, yes. I'm going to go and crash on over. I said, the shiny jelly. Or shiny that I gave never pay continue visit. 1 year this. Most aniga. Can one the chicken go? Most aniga. On the list. Oh, I do Julia. I didn't market for my life. You go in there. Oh, you're gone. Didn't talk to him. We won't on. Oh, when I hit it again. All these things. I don't make your plan. I could have had deep papa. Oh, I could have had deep papa. Or they had got him. Come on. Him to go into everybody. Let us go for peace. And another peace. We're not that right. Let us go for peace. Thank you, sir. Everybody. So that get out. No, exactly. I hear. I'll not be here. On your question, on your shina, you do and head. After everyone was a man. I manage our one. I didn't wow. Always, he was and I guess I answer for Ryan. Now, honey, I hear the animal or the animal. Oh, no matter what you know. Amen. Which one of your camel wish you brother? I need to know London don't can go. Amen. Oh, yes, I knew to Apple with the Lapo. Oh, I can't. Oh, you. Take it at a looking. Wow. What I mean, I'm hoping to Rashiko. Ashim will be here, but I mean, but I didn't know. But the cash at home, but I can't. Yaku with the brain. Oh, I should get it. Amen. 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 In addition to what you said, and then Ghani, when you all are one piece. Why don't you talk of justice? Any law, no peace. Justice. No, justice. Peace. I want peace. Look for justice. As soon as justice is here, peace, Adela. Peace. Justice is my privilege. Comrade, let's stand outside. I'm very happy for this. I'm my son. I'm the Juna outside Meze's family, don't found that family. And thank you very much.
ma junior sister nwụrụ anyị jere nkwe. Biko geenụ ntị. O nwere ihe Eziama, o nwere ihe Mezie ka mee. Mechaa ihe ahụ, elichaa ya, ụmụ ya pali bịa nge. Chim mama papa ya ya si, mụrụ anwụ ha be Eziama. Ndị be nne nwe mere nwe anwụ na. What I'm saying is in reference to what happened to you. Grace, I'm an important. What's in that? I say, who am happy? He may get it, and he am not happy. I have to them. This is what it is. Yes. Ma'am, she amateur, I heard it me happy. You could because of me. Who did it? They are here. Amen, sir. Amen. Amen. A vote of thanks. Ana m ekele unu for coming. Ana m emeela. Chineke goziere unu n'aha Jizọs. Amen. Onye nze, anyị ekelela gị iji naba anyị. Ma gị ma nwanne gị ma ụmụ gị. Anyị si okwu laala elu laala ala. Nga Chineke etumura gị ọkụ dị ibu. Amen. Arụkọ onye apatufucha ahụ. Atọ. Bịa anyị nọkwa n'ugbu bịa gwa gị okwu. N'ihi na anya marala shi nwa shirishiri ahụ ejirila ọwụ ihe achọga nne ya. So anyị sikwanụ Chineke ahụ ibidoro ọgbakọ ọlaba azụ ọ gakwara ala azụ. Ya anyị lakpuchikwa n'ugbu anyị ga-elakpudo n'ọṅụ. Amen. Gị onwe gị na ụmụnne gị na ezinụlọ gị anụgakwara nọ n'udo na ọṅụ. Amen. Anyị si mmanụ mmụọ ọbụla akpọrọ hụ gị oku ma ọ bịa nga Chineke nye gị mkpu okwu. Okwu ọbụla ị gakwa na-ekwu ọsị ị ga-enye ka ọ ghara ịnwụ ihe ga-emegide gị onwe gị kpọwanye onwe anyị. Amen. N'ihi na anara otu onye oru azụ anara oru ibe ndị ọzọ. Anyị anaghị Chineke onye pụrụ m ihe niile ya chekwa anyị ushi anyị ihe niile anyị tụrụ ngarị ogu anyị si ya jikwa ahụ mee ogu niile anyị tụrụ nga Jeremaya kpụrụ ogu ime akwụkwọ nsọ, David kpụrụ ogu ime akwụkwọ nsọ, o rere ere ogu anyị kpụkwa na nga taa o reela n'aha Jizọs. Amen. Chineke zuru anyị lakpuo n'ụlọ anyị dị iche iche. Amen. N'ime ihe Nneke wenye gị otito. Amen. N'aha Jizọs Kraịst eze anyị. Amen.